We have Igbo language. Our topic says possessive pronoun nke onye. Last time we learnt about possessive adjectives ọkọwa nke onye. Remember that a pronoun is a word used instead of a noun. Ya bụ na nnọchiaha bụ okwu nọchiri anya aha mmadụ maọbụ aha ihe n'ahịrịokwu. Ka anyị bido. First person, mine. Nnọchiaha ya bụ nke m. Second person, yours. Nnọchiaha ya bụ nke gị. Third person, male. Ọ bụrụ onye nwoke, his. Nnọchiaha ya bụ nke ya. Third person, female. Onye nwanyị, hers. Nnọchiaha ya n'Igbo bụ nke ya. We don't have third person because here it expresses personal belonging. That is why we don't have third person. First person plural. Ours, nke anyị bụ nnọchiaha ya. Second person plural. Yours, nke unu. Third person plural makwa third person plural. Theirs, nke ha bụ nnọchiaha ya. Ngwa ka anyị leba anya n'ebe eji ya mee ahịrịokwu. Possessive pronoun examples stroke nke onye n'Igbo. Mine. The dog is mine. Nke m. Nkịta ahụ bụ nke m. Yours. Is that house yours? Nke gị. Ụlọ ahụ ọ bụ nke gị? His. Nnọchiaha ya bụ nke ya. This cloth is his. Uwe a bụ nke ya. Hers. That bag is hers. Nnọchiaha hers bụ nke ya. Akpa ahụ bụ nke ya. Remember, we don't have third person here because of it expresses personal belonging. Ours. The cloth is ours. Nke anyị. Uwe a bụ nke anyị. Yours. These are yours. Nke unu. Ndị a bụ nke unu. Theirs. Those are theirs. Nnọchiaha theirs bụ nke ha. Ndị ahụ bụ nke ha. Ngwa tụsara anyị ihe odide a ma sonyekwara anyị na Rejoice Chinwendu TV. Gbasara anyị ozi a ka ụmụnne anyị ndị ọzọ hụ ya. Ndewonu, ka emesịa.